Ekene m unu Igbo niile na-ege m ntị biko ebe na-enene m biko onwe vidiyo na-aga na efele mbụ ọmụ m na ya afọ dị vidiyo maka ma na anya ọfụm ya afọ na James Brown bịara Zion mana mgbe kamera gosiri ndị mmadụ chịba ọchị nwanne anyị nwoke bụkwa na evangelist Ebuka ebe atọ ọnụgba n'ebe anya ka ọ malụ gịnị na-afịakwa na Zion na ọmụ marọkwa ihe dị ihe nke egosikwa mana ozugbo wepụkwa microphone tikwa n'ọnụ na James Brown ya na enyi ya nwaanyị bụ Destiny Etiko biko o nwere ihe nchọ ka m kwukwa anyị na-emekwa ihe si na-agwa onwe anyị eziokwu. Let there be orderliness in the house of God. Na kana Bible si na my house shall be a house of prayer. Gbakwana house for showroom. Because all these guys are big entertainers. Nke bụ na James Brown bịara ụnụ ụka dịka Zion ministry. Dress ya ka nwoke mana kwe mbọ ka nwaanyị. Onyeze ka ị na-aghọlị ka ibe mewe show. Ịbịakwana debulu oche dọnọ na VIP section. Alisi bịakwana ụdị ihe anyị dọnọkwa n'ebe ndị ibe gị na-anọ. Achọkwa m na ọ dịkwa mma karịa recognize na mmadụ maka unu nwana ike na-abịa na-aghọta FM. Ọ na-adị mma na ifụkwanụ mmadụ recognize ya mana na ihe ha na-eme na chọọchị ya na Desmond Desmond nwa biko Desmond nwanne m nwoke iwe na gị na onye nke a na-aza Destiny drama doll anụ ihe niile abịakwa ebe ma ọ bụkwa na ha bịara chọọchị n'ụka ha bịa kpeelu Chukwu mana anything can happen in the house of God. Mana ma mbịazira n'ụka bido na-agba ụdị egwu anụ ha na-agba na-abọ ike na-akwa mbọ na-emela aka mgbe na-eme ndị mmadụ aka hello ha anyị a na-ekwukwa na-ebule oke Isiagu ọ dịọkwanụ na mma biko na achọkwanụ ka m kwuo ya maka na Zion a place like Zion akwazikwana ka bịa mewe ihe mere na nke nwanne anyị nwoke nọ Anambra State na chọrọ ịkpa afọ unu jizi ebe ameli celebrity zone enwezi oche ndị celebrity na-anọ iche nwee nke anụnwa but this new year being 2024 biko ka akaba na-arụ na-agwa onwe anyị eziokwu maka na ihe alụnwa na-eme ebe adịọkwa necessary n'ihu Chukwu na n'ihu ụwa n'ihu Chukwu na n'ihu mmadụ biko n'udododo ụdị ndị alụnwa ya abịa chọọchị let them dress the way kwesị isi dress bịa n'ụka ụka lee onye dress ka nwoke ọkwụpụ mba ahụ ọ kwere ọnụ dress ka nwoke. There are thousands and millions of people waiting to receive, waiting to visit, waiting for God to visit them. On the end of that, they become a distraction to them. You got to go with them. They have like na camera. They will start, being so paparazzios. Ka we want to kwano. Obona ha ye seek attention. The more ka we seek attention. The more. Odero kwa mma. Media team, you guys are doing great by just showing them a little and also waving them aside to avoid distraction. Because that from kai. One night nwoke be Ebuka bisu na ewegale microphone na ajiz o gene na eme maka na nya be ihe nwekwa ka o si wee don we ihe onwe ike nya nwa kwusef amaghị onye James Brown maka mgbe kamera gosi ọzọ ndị mmadụ ka ihe na-eme na he too he was surprised biko dodo bụ na Igbo Zion na under Zion no nwere ihe jikọ gị na Zion na nwere ọkwa na nwere ọnụ dị ya biko kwa aha nke bụ eziokwu. They should make the place to be friendly for all and accommodating to all. Yes, all the accommodating, all the friendly. Mana ihe na-eme behind the scene ma mgbe kamera anaghị egosi na agbagoju anya like unu mana video bebe trend dị rata mgbe ndị Usher bụ basket akụ mmadụ n'isi just because they want to push the crowd aside. Yes, he control ndị mmadụ dọ na-adị okwa n'izu mana a na-eme ihe si na ekwupụlụ Chukwu ekwupụlụ mmadụ biko nụ ha na-abata ọzọ mgbe ahụ James Brown okwe James Brown nwoke echeta m mgbe anyị nọ Catholic Church anyị na-eme ihe na Catholic Church mgbe ahụ ka achọ ịbata Catholic Church from the gate ọ bụ na ịso ha ịchafụ ama nkwe gị ka ịbata n'ime from the entrance nwaanyị ihe yiri skirt mana kịta people don't care anymore. Ihe ọbụla anyị na-emekwa na Adam ka a na-eme ya Eve ihe ọbụla na ihe ọbụla emele Okeke eme ya Ọkafọ ihe ọbụla emele Chioma si mekwa ya Chidimma maka na onwe ndị ya abata ọ na James Brown abụghị celebrity na onwe nwoke ya abata here dress second James Brown they will never allow that person enter that place. Ọmụmụ na James Brown nwere na buto wee gafee mana a na-ekwukwa eme si na-ekwu nke bụ eziokwu si kwupụrụ Chukwu na kwupụrụ mmadụ. Adoro m against James Brown ịbịa na church. Yes, they can be transformed, their life can change automatically, he can become born again. Okwuchukwu ogele ebe anụnwa can touch him because I'm a lover of God. At least a word from God can change his life forever. Yes, ekwete m na nke but si kaba arụ mee ya ka o wee pụtakwanụ ezigbo ihe
ekenecha m Igbo niile na-asị ebe onye nwe nọ na-enene m ebe nwoke nọ na-enene vidiyo na nwa na-adị elu onye ukwu mma dị elu onye nta mma were ohere wee na-asịkwa na onye ọbụla na-enene vidiyo na nwa happy new year biko aha ọfụ anụnwa ya malụ nwoke mma biko ihe anụnwa emphasize on this video. I'm not saying it out of hate or out of anything, but I'm saying it for the betterment and the organization of ebe niile bụ ndị Igbo nọ. James Brown bụ onye Imo State, I think, ọ dịka onye Imo State from my understanding. Ọ dịka onye Imo State. Mana nke anya na Destiny bịazi bịa na eme onye akpọta nwanne ọzọ kịta ewele ebe a mewe ebe ndị celebrities special recognition special number ụmụ ihe have to stop in the body of Christ. House of God, Chukwu Jesus kwuru ya, shall be called my house of prayer. Ọ dị ndị aka Jesus bịa wele ụtali wee chụbasị ha mgbe ha na-eme ihe n'ime ụlọ ụka biko na ha chọzi iji bịa ọ sị want to top my father's house ebe a na-agba ihe dị agba ewelu nke elie m ego ewelu nke elie m ego biko nụ dododo ịbụrụ onye Zion bụrụ onye otu Zion bụrụ a fan of any other celebrities, let there be orderliness in the house of God. Dododo si emegbuna nwa mmụọ emegbuna nwa mmadụ. Zion bụ ebe m nwa ya like kwano ibia ka m nwakwa bebe zonye ụkwụ na that land ahụ na ọ dị ọkwa n'izi. All people are coming from all over the world na-abata onye bata ọkpọrọ nwanne onye bata ọkpọta nwanne. You can see that people are happy rejoicing into the new year. Maka gịnị ada amacha ihe niile amacha onwe onye egwu anụ na-agba ebe onwe onye nwe ihe Chukwu ya ebupụrụ mmadụ. It's not easy. Ngwongwo na ngwongwo niile mmadụ gabiga n'ahụ nke gara aga mmadụ bata this 2024 keta ikwesị igba egwu mesapụrụ Chukwu ahụ. Mana mosipụ na-apụtazi na de gwala anya kwenye na kamera ka kamera wee sete ha ọ dịrọkwanụ mma ịnọdịje eje savụ Chukwu savụkwa ya na ime mmụọ mana eziokwu. Mana biko nụ dododo ịbụrụ onye ọbụla na-abụ ifo celebrity tibe mkpu kwụsị adịsie. James Brown bụ nwoke ibe m ka ọ mana ihe ndị against bụ mbọ ahụ ọ kwere bata church and that kind of dance move ahụ o mee n'ime church. That is what me myself I am very very much against. Ho let there be control. Si control onye ukwu a control onye nta. Naka na ewele ihe anụnwa James Brown mee kịta banye n'ahụ ọfụ anụnwa onye ọzọ nwere ndị celebrity nwekwa ike bịa mee the same thing. Ọzọ kịta Bobble Risky ti Ishi maka na Bobble Risky na James Brown adịghị na mma ha na-abụ ọkwata ọsịta ọsịlị biko. James Brown abịago na ofu mgbazi Bobble Risky ti isi ofu mgbazi ndị LGBTQ abata onwe high position na chọọchị which no ihe anyị na-agbalụ ọsọ dị ihe ahụ biko. Kpọmishi akpụla alụbat gị na alụbat enwekwa n'ofu isi biko na ekenecha m Igbo ya na-asị ebe ọbụla na-enecha vidiyo ka barụ na-atụsị ya ka onye ọzọ wee na-afụ. Hapụkwa m na na-ekwu ogologo okwu maka na aha ọfụ anụ nwa bata nwekwu gana ọya dịle onye ọbụla mma biko ka ọ dịnụ mgbe ọzọ ndị ba m n'ihe na-enechara vidiyo anwa. I'm not saying it out of faith but out of the love I have for the man of God and for his ministry. I'm into entertainment. I know what these guys can do. Any have too much overstep, and overstep their boundaries. Cordino, Mbos and Dubai. Bye bye. Happy New Year to everybody.